nwa life ka m na-agwa gị nke ọbụla Chukwu nyere gị nabata based on nwakwa ọka m ji agwa gị nke ikpeazụ a. Echezọkwa na ọka bụ Nganga Igbo radio show na-abịalụ gị na Hot 93.3 FM ego bekee na Nwiyo national cake ụmụasa. N'enụnụ m Chineke nna ndị ejidego m. Agwago m gị na ebere gị imega m. Ndị ejidego m mepe. Ebere gị imega m. Mineral resources ụmụ pino. Mineral resources. Ọkwa maka esi ata cake. Ya crude na. Don't worry. Nwoke ma na nwoke ka bụgode tantam. Obede ife amaghị. Ị ka wo gịnị? Tantam na. Ị ka wo gịnị? Tia rọba na. Ị na-ekwukwe ya ọzọ? Na exhaust m ka ọ na-atụ mmiri tonto. Gị nwa. Mkpọ ọnụ ga-egwa gị nke ikpeazụ. Ọkwa ma na national television. Cool down. Ọka m kwuwe? Cool Okay. down. Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Nwanne ihe anyị na-akpata ata bụ based on ihe anyị na-ajụgo. Apụta one anụnwa afọ ebe ndị okenye onwe nwa ka nwata si mee ihe n'iro. Onye okenye nọ nso nwere ike ọ babara ya mba ma o tie ihe. Mgbe ụfọdụ one anụnwa efekwa ụfọdụ ndị nne na nna sị gị ịmụọ nke gị tie ihe emetụkwana nke m aka emekwana nke emekwana nke anyị wee na-ajụjụ. Now, based on one anyị na gị na-abụsi were ịbata ebe itinyela anyị ọnụ ka isi wee fụ dị okwu ọsọsọ nne na nna nwere ikike iti nwa ha ihe ma ọ bụ balụ nwa ha mba ma ọ bụ ka onye ọzọ nwekwara ike ka ndị ọzọ kwa onye na-aga n'ezi onye nọ n'ilo okenye ọbụla fụ ebe nwatakịrị na-eme ihe o nwere ikike itinye ihe ozugbo ihe anụnwa ka anyị na-ajụ gị sọsọ ihe ị ga-emebe ebe a bụ ịkpọnyela anyị based on ka anyị si emekwa ya na mbụ ịgwa anyị ihe ilo na dị okwu ka anyị na gị kpaa anya ya na 08182426591 08182426591 okwu na-abata left right and center sị ka anyị gburugburu nke onye a ihe ọma. Hello. Hi, ihe ọma. Ego Igbo. Nwoke ọma. Ka ị mere? Nweghị yo. Ịgba mgbam ịgba dandam onye nna onye n'olu gị amago na ịwụ young boy. Gịnị? Nwa ka ole. Young gịnị? Mpabutukwa. With the voice ya amarago na young boy. Ọkwa ya na by voice ka eji ama young. Nwa m ada ezigbo young. Anya bedị m anya. Ọkwa ụmụasa nọ your area. Ego Igbo. Ọkwa ụmụasa nọ your area. Ọkwa ụmụasa nọ area gị. Ha ka nkụnụ. Biko buteziere anyị. Banyere m ha nsị na nke ka m mesi wee loketi ya na mgba egogo map ebe ka m ma akpọnye. Nweghị yo mmadụ ise na ebe a na-achọ ka ha mara otu a ga-esi nweta gị. Emekigomi adịghị 2020 mpanyere m adreesị na just ka mụ abịa ego ozugbo na onwere ihe ọzọ m na-alụ n'elu ụwa. Ngwa bịaba 402 First Tax Town 402. Ọ gwara ya ebe o si akpọ onye dị mkpa. Ịgwakwa anyị aha gị. Afa gị kịta alụ anyị amalụghị ebe isi kpọ. Ọnọdụ ugo na First Tax. Ọnọdụ ugo ọkwa ịmụtago nwa. Amụtago m ọbụrụzi ụmụazị ga-amụ n'ọnụ okenye. Ya bụ ụmụazị ịchọ ka nwunye bịa bụrụ ise. I'm telling you na ntinye elu mpalụ na mpa ya enyegodi m ofu flat na First Tax. Ma moto sef. Gbanye maanị na Jakonde mụ emeki gị n'ụwa m pụtara. Mana saa onwe ka mmadụ si wee pịa nwa gị ihe nke ihe iche maka okwu anyị butere taa. Ihe dị n'ime ya bụ kịta n'ụbọchị kịta anyị pụtafụ ebe nwatakịrị maọbụ nwatakịrị na-eme ihe ọjọọ ị gaghị abịa were ụtarị pịara ya biko ọtụ na ihe a na-apịta karịrị enwere nke ị ga-apịa ya nne na nna ya pụta gị na ya nwee nsogbu mana ọ mgbe gboo ka ọ na-awepụta eduo nwatakịrị ọdụ pịa ya ihe ya ihe ọfụma ọ gbara n'anụ ụlọ ọ na-egwa nne ya nọọ nwoke a na-aga ebe a pịara ihe ọ gaghị adị nwaanyị eji pịa ya ihe ọ ma na enwere ihe o mere eji wee pịa ya ihe. Ma anyị na-ekwu na ọ dị ọzọ otu ahụ ugbu a. Ọ dị ọzọ otu ahụ ọ dịbụ mbụ so onye bụkwa ebe nwatakịrị na-eme ihe ọjọọ ya nwee okwu ya pụọ ọ bụrụzi nke i were ụtarị pịara ya ka o bere akwa so ọ ihe dị ya n'oge nke kịta oge gboo ka a na-eme ma ị na-adụ nwatakịrị ọdụ ịpụta kịta gwuo nwatakịrị hapụ ihe ya edebere onwe gị ebe ị na-eje ka ị ghara enwe nsogbu. Thank you.
Too much senses. Hey. Ngagin sebusa. Oboro, thank you, eh. Mpe bụ kpọkịlịkpọ. Bari asetos. Kpọkịlịkpọ odumodu ka m gbalụ gị ya. Adịte ya onye nna. Dalo so. Hey, daddy Monsa, mụ ekwunyego olu gị nke ikpeazụ. Daalụ nna. 08182426591 08182426591 anyị nọkwa na Facebook, anyị nọkwa na Instagram, anyị nọ na WhatsApp. Chọọ idere anyị ozi gaa na WhatsApp anyị. Hello. Hello. Ihe ọma. Hey, kpọkịlịkpọ odumodu enyekele pụtụ anụ a na-agba egbe ọ na-ata nri. Yes, so one and only of Africa. A na-eme udodi. Nke kwano? Okay. Oh, ndị mushi ka abatara anyị ihe anyị mega taa. Manju gị. Ka ọ dị mma. Gangi Igbo. Ị na-echefuzi echefu. Si ga-echefuzi na Ngangi Igbo. Ịwọta. Iweta ya, exactly. Ọkwa ime ihe anyị kọga taa. Akọrịta ihe m na-ekwu na ịma na akọrịta nna anyị ka o si kwuo okwu ya kwụ ọtọ. Ịma na oge mbụ ka a na-emere atụ. Ịpụ nwata na-eme ihe adị ma inwe ike tie ihe ọ gbakwude nne ya ga-ama na ihe o mere adị mana mma agaghị anọkọta tie ihe. Dịka mara na onye isi nwe ihe ma ọ na sukes ọ ga-agbara ọgụ kpọdara polis tie nwe ihe. So dịka mara onye ọbụla fụ onye na-eme ma obere nwata Jos Ovalu. Ngwa ka e mere o ji dizi otu ahụ ọ na-aghasị na ndị parent achọghọ ka a na-edisiplini nwa ha ka na ndị na-edisi a ga-ewere kọmputa eji ka onye nke anyị nọ na kọmputa. parents na-asị ya na ha tara afọ ọnwa itinye nwa ihe ha sị gị ga-amụta nke mmụta nke were aka ịzụ ya ka ihe ga-abụ esi na nwa ya nwe so ịmago Lagos ikwu ihe na-eme nwata na-akpa agwa ha dị mara dị ka inwe ike na-agara onwe gị atụpụrụ ahụ. O nwere sọ paatị ị ga-aga na Mushi na a na-akpa akara ebe a na-anwụrụ ihe nwụrụ. Saịdị ndị be nwe iyo. Nna ebi n'ime ọfịa. Ị ga-afụ ụmụazụ gị like 5 years chọrọ a ga-atụ ihe ọṅụṅụ. 5 years chere isi na 5 years. Chime. Ọ gwara imecha ya na dịsi ga-eji adụ ụdị ndị ahụ ndụmọdụ eji eti ihe. So ọ dọtara m onye na-emezili time around onweze na-atụpụ ọnụ ọ aja na-azụ nwa nke gị. Oke, mana ihe ọzọ bụ ị ga-asị na o dipendri area nwa anọ o area nwa asị ka ị ga-asị na o dote ahụ ebe ọbụla ma ọ wụ Mushi o ma ọ wụ Lekki o ma ọ wụ VGC ebe ọbụla. Ọ dịghị ada ebe ọ dịpendị ka isi zụọ nwa gị. Ịbịa Mushi o nwere some part Mushi dị rugged. Okay. Like if you talk about this afternoon time, all the mix up. Some people want sense not there. Okay. Some people they say they want the normal way I talk. I want to. But I'm sure where Lord depend the area. We can put Hannah about so Lord way to know many of them. Hannah committee. You can't commit Hannah committee. I say over one or thing I good the area. Ndị amụ na Lekki ndị bi na Ajada ji egwuregwu aka ndị nke ahụ bụ hotel my mommy. Ikwugo nke ọma daalụ Chimgozie gị ka anyekwa ndị ọzọ ohere o dipendịrị ebe a nọ asị mana o nwere ihe ikpeazụ na oge ugo reason na based on ife ụmụaka amụ na Muchi Muchi nke ọbụla ịkpọrọ ya ghọtago na besdon na ebe mmụọ amadebe bụ otu mkpọ ọpịwe ka mkpọ obosi na awada ebe a ka mmụọ ọfụma ịghọtago na so ihe ọbụla mkpọ Lagos nwanne were ya n'one mmụọ si wee ghọta ịghọtago besdon na ụmụaka amụrụ n'ụdị ebe a nwa nwanne itinye ụmụaka ihe ga-apụgodi nọ ha n'ọnụ bụ ọkwa itigo m ihe mma akpọọlụ gị mma m
I'll tell my mommy. Nke a ọwụ na obodo ndị ọcha sị gị ya na-akpọ gị 911. N'ebe anwa ka ọ ya bụ Mana nke a I'll tell my mommy for you. Nkịta gbọọ nwatakịrị ụja wo nwa gị ihe ga-anwa gị n'anya. Mana o nwekwa ụmụaka ya apịagodi ihe self discipline na-ege anya sị gị wa ị na-eti m ihe ewu nne m ka ewu nna. Ọ ya ka m na-agwa like iwudo onye o dependri area. Mana ịbata Lekki. Osno Lekki. Biko ka m bụrụgodo ka. Bụrụgodo ka biko. Ehihie ọma nwoke ọma. Hello. Ehihie ọma. Onye mechi na-ekwu. Okay. Ogo onye ma. Nwunye. Hey, Daddy Monsa. Ehihie ọma kịta bụ ụtụtụ dị anyị. Nna ọkwa mgbe eji teta ọ bụla ụtụtụ ya ahụ ha na nkịta ka mma Jos na-etetekwa. Ezi sọ. N'enu m na-ahụkwa n'ihe ọzọ na-alụ n'elu ụwa. Ka m were okwukwe kwenere. Kwesị ike mpa ka eko si adị na hapụnụ maazị enyi maka o kelekwa nwa ego bekee. Ọ chọrọ ike ego bekee ekwe ka o kwue ya. Ka ewe. Ego bekee. Nwoke ọma. Adị Igbo. One and only. Ịchọ ọzọ ị ga-ajụọ ya NAFDAC number. N'ese gịnị? Onye si na mmiri unu ama n'ọkụ ya ha ma stove. Ise. Nwanne onye si na ogologo ama mbịa ya chọọ Vaseline nya ya. Ise. Exactly. Ngwa maazị biko ama nke ị gaa n'iru ama m n'ịchọ itinye ọnụ ihe anyị na-ekwu. Kasị ọnụ n'ihe unu na-ekwu n'oge mbụ na ka oge m nwa bụ obere nwa. Ndụ na-asị m bụ ndụ n'ọdịnihu. O nwere ihe m mere akụta m ihe ya eme ma apụta ngwa mma m na-ekwu ihe m mere anyị ajụ m sị m gịnị ka m mere ọ na-ngwa nkwụ anyị ihe m mere ọ sị m ụbọchị ọzọ m emekwene ka ndị karịrị m hapụ ikwu m ihe na outside. Mana ugbu a ọ dịkwa otu ahụ. Mana ugbu a onye ọbụla kwanyere onwe ya ugwu imegide obere nwa ọ bụgodị na ọ bụ ori ka o ziri jide ya n'aka kama ihe eme bụ ya were edebe imegide were aka kọọ ya. My brother debe gide eje kpọje ụlọ ọgwụ ọ bụrụ na ahụ na ahịa bụ ọtụtụ data nke ahụ niile ya apụta. So maazị Onyema a ga-asịzi na ọ dị njọ mmadụ ịfụ ebe nwa onye ọzọ mega ihe na-adịrọ mma wee kọrektia ya ma ọ disipline enye ahụ si ya mba emezi n'otu ahụ a ga-asịzi na ọ dị njọ ugbu a? Nke bụ eziokwu bụ na ọ bụ ihe ọjọọ na mmadụ nwere obere nwa ebo ihe ọ na-eme ihe ọjọọ hapụ ịkọrekt ya ọ hapụ isi ihe mana ọ dụta otu ụwa si wee tụgharịa kịta ka onye ọbụla ji wee na-azụ isi ka ya hapụ ikote okwu ka ya hapụ ime ka ya eme abịa tie na-echegbu because a sị na ọ bụghị okoye na-azụ nwa oge okoye nwere nwa bụ sọsọ oge o bie n'afọ ọ mụ ha na ya oge ahụ o bidoro igbe bido ịga akwụkwọ ndị ọzọ ya na-azụ ya. Ị ghọtara ihe m na-ekwu? Onye nkụzi ihe o mere ọ dụrụ eji ịpịa ya ihe mee ihe o kwesịrị ime ka ọ na-amụta mana nkịta mụọ ndị nkụzi na ha nke na-atụzi ụjọ inwe ike ka ịchịta ka epi obere nwa ihe imegide mepuo ya ọbara obere nakwuru nne na nna ya ọkachasị nke bụ nne ọ pụta ihe ọ ya eme gị ọ dịrị eji ịzụ ọchịcha ada azọ ihe nwa eme na ọ na-eme anya ọ dịghị mma nwa mee ihe ọjọọ ya hapụ ya ọ dịrọ mma atọ mana ka ụwa si wee deketa onye ọbụla na-azọzi ike. Daalụrụ nne mpa unu jisi ike ekenesiela anyị ndị Ikorodu gwakwa ha na nganga Igbo ekwunyego ha na-ege gị ntị ndị m na-anụ ya kịta many people na-anụ ya ha na-achọ ka ya bata mana ụzọ adịrọ. Ụzọ dị daalụ maazị ụzọ dị biko onwe ihe dịka na ụzọ adịrọ ụzọ dị ịbata na Facebook anyị na ebe ahụ sị gị na anyị nọ na WhatsApp ọ bụrụ na ị na-akpọ nọmba anyị wụ 08182426591 ma ị nweta anyị baa na WhatsApp ọ bụrụ na hold up dị na go slow dị na ọ dị ka owu nwe ka isi nọ na 101 biko hapụ 101 baa n'ime WhatsApp nọmba nọmba anyị na WhatsApp zitela anyị ozi na WhatsApp 07080005150 na WhatsApp a izitela anyị ozi ebe a maọbụ izitekwasị text message anyị ga-agụpụta ebe a. Ọwụkwa na ịba n'ime WhatsApp ọ dịka hold up n'ime WhatsApp sị gị baa n'ime Facebook nganga Igbo
sọsọ just nganga Igbo ga-enweta anyị ebe ahụ idenye anyị ozi ebe ahụ anyị agụpụtakwa ihe idere nothing like ụzọ juru ebe niile nganga Igbo radio show na Hot 93.3 FM ihe ike na-ege wụ nganga Igbo and ego bekee na nweyo onye na-ewetara unu ihe ọma na Hot 93.3 FM si gị na anyị ga-anwụrụ mmiri anyị chi ezi azụ anyị abịawazie mara maka ihe a na-ekwu mana chetakwa na m sịrị gị na 08182426591 ị nụrụ ya 08182426591 nkwa ihe na-ere bute ya ebe a elu ụwa bụ aja onwe ihe nọ n'ime ụwa nwanne m nwaanyị nwanne m nwoke don't be taking it too serious be relaxing like this na-ebutu nothing dey this life nganga Igbo radio show na-agwa gị nke ahụ na-asị gị number one thing wọ na-ede ndụ apịa nwa gị ihe ịpịa nwa mmadụ ihe mana ịma na a na-asị na this life n'ụwa na ụmụazụ no ha nwa future of the country and ife ebe azụrụ nwa ọfụma ịma na obodo ga-adị mma ọkwa ya azụbie nwa azụbi ịma na obodo ga-adịkwa njọ because no ihe ịzụpụtara na nwa ka ị enweta n'ime future elega anya ya so ma ndị na-apịa ihe ma ndị na-asị apịa na nwa m ihe ma ndị na-asị pịa nwa m ihe chee nke ọfụma just think on it ma ọ bụ ndị bekee think on it Blessing anyị nwetara ozi gị Blessing na ị na-eme the program appreciate na-asị na ịlakiri ha emega na-asị gị na-agwa gị nke wụ eziokwu Blessing nọ maka na ị na ebe ahụ ma anyị ji na ebe a maka gị nwa na ndị ọzọ na-abịacha na nganga Igbo radio show ka anyị nwa ji na ebe a ma ị na ebe ahụ nwe ha alụ gị ebe a so yeah isi ka anyị kpọrọ gị nọmba anyị ọzọ ma kpọrọ gị ya sị gị nọ 08182426591 ihe m ji wee nwayọọ na-akpọ ya wụ ka ị ghara isi na ịnweta ya sị gị nọ 08182426591 ehihie ọma Good afternoon. Ngwa ndị nke nwunye Chimo Nwama. Good afternoon. Nwama nwunye. Chineke ọ dị m n'obi. Chere ego ị na-etikwa ọ dị m n'obi nwunye m ugbu a. Itunugo m since mụ na ebido mebe program a. Diabanugo. Chere ego na my title. Na metụbeghị di m. I'm Joy. I'm calling from Lekki. Joy. Kemgbe gị na nwunye o ji wee mechie wedding unu na. No. Last week na agwa m ya. All right. Ngwa unu gazie n'iru. Unu gazie n'iru. Biko unu amụtago ụmụazụ. Ọ ka nọ n'ụzọ. Ngwa nsogbu adịrọ mana oge unu ya ebude mụtawa ụmụazụ unu onwe ka mmadụ si wee pịa nwa gị ihe tell me how you will react. Like seriously. Oh. I won't react fine. I won't be happy because I won't again answer. Yes, actually now nwa nwa how good. O nwere ihe na nwa mee ihe ọjọọ gị chere ka nne ya nọ nne ya bata. Then you have to explain to that person. But I give you outside doesn't make sense. Okay. Because so many mothers of nowadays, so when you can like it where here, it's not right. Okay, money jaka give caution on wagi. Then you know how to train that child. But all of the choir outside, maybe for no reason they might beat that child. For no reason. They might do that. Oh, we can't no about balls. Make mistake. Paul metu mmadụ n'ụkwụ kiki kụwa ya ihe. It's of no use. Some people are fond of that. Ịpịa nwa mmadụ ihe kwa ya? Yes. For no reason. Fond of that. Yes. Okay. Not the fond of ịpịa nwa mmadụ ihe outside for no reason. Like ụmụ nwoke ndị ana, all these street boys who hands nwa ozi mokwe ha ada. They'll start beating the child or something. Okay. It's not right. Ọka mmadụ asị na nwa mee ihe ọjọọ gị chere ka nne ya na nne ya bata. Then you explain to the parents.
mmịa na mmịa ga-amụta ha ga-esi culture n'ọ the child. Ọ dị mma nwunye nweyo. Our beautiful wife. Nwoma ọkụ maka ị nọ na-aza ihe niile uche njọs pụọ mụ amadị ihe ị na-ekwu sọsọ onu ga-anụ chai onu ga-abụrụ chemical formula H2O mmiri ọṅụṅụ na mkpọ gị ngwa gị H2O ai Chineke my dear daalụ. Yes, all right. Thanks for calling. Thank you. I'm really enjoying this program. Like, when card, I have to go and run out to buy it. You are a dog. You need to go palliative home. Don't worry. After this call, now you have to hear Chenande. Amen. Hey, mama. Dalo so. I say make you go come here. Sige, you wait. Make you go here. Okay, we'll cake your master. Take it. National cake now. Only be a court to look here, Taba. Aha. Unplugging. Aha. Hello, Mpa. Hello. Oh, hey! What is it? Oh, baby mo. Baby, nwa ka ekosi Igbo daalụ nne m. My dear nne. Ekelekwa m gị. Biko eji elugo di. Ka mma. Na-anụgo m nwụsịa ma ụmụle. Praise the Lord. Praise the Lord. At least that on list. Nwiyo. So praise the Lord. Nwiyo abịala na nke ọ bịala. Absent. Ị ga-ahapụ onye nke. Nwiyo ọ bịara. My dear biko. Daalụ. Kebi sakpai. Esi m Lekki na-akpọ. Okay. Ndị Lekki erika nke taa. Chukwu emega ebele gị wụ nne mmadụ. Mbanụ na ịma na reasoning ndị nne na-adị iche from reasoning ndị ọzọ. So ya mere m ji si na Chukwu emega ebele ya wụ nne mmadụ. So ka mba wọ maka gị nwa. Ọ maka ya nwa. Ngwa my dear tinyezi ọnụ ihe anyị kwuga biko. Okay, ife menụ bụ na ịma na mgbe ochie a na-ekwu na nwa bụ nwa ọra ka ịmụlara ya ọ bụrụ na nwa ọra mana the truth wee bụrụzie ka ife si dịzi kịta maka na Y2K ka anyị nọzi na ya so ife menụ bụ na ịfụ nwatakịrị ebe ọ na-eme ife ọjọọ ịpịa ihe onye anọkwa n'ezigbo nsogbu so ọ ka mma na ije eje gwa nne na nna ya because ịgwa gị eziokwu o nwee ofu mbọsị anyị bịa skuul one woman na-anụ ọgụ na-apịa nwa ya ihe na skuul na-asị nwaanyị eji pịa ya ihe nwaanyị na-agwara ya ọkwa ezigbo okwu nọ na-ese that day because o nwere ike ọwụ na ọpịabe nwa ya ihe before isi gịnị asị m na o nwere ike ọwụ na nwaanyị apịabe nwa ya ihe before onye nke apụtazie na ya nwa ada apịa nwa ya ihe na ụmụ ụzọ si apọnish ụmụ ya ma ha mee ihe so ọ na-etikpọ ebe niile that day dịkwa egwu so ihe ọ na-egosigara bụ na kịta iti ụmụazị ihe adịghị mma n'ọrapụ kpesara nne na nna ha ka ha maa ka ha esi mee so otu a ka o siri m n'ọnụ ị kwuru nke ọma nwaanyị ọma chimchim gọzie gị ezigbo nwaanyị Igbo ji eme ọnụ mami ụwa mami ọ na m abịala na nke anụnwa nke a bụ absent ọ bụrụ na ọ bụla ya na nwe ihe nke ala ịgwa ya na mụ enidele ya adụkọ m ọnụ na Ada Igbo nọrụkwa na ọfụma na-eme nnọọ ọfụma na redio anyị anọdugo ihe ahụla ebe anyị na-eje aka anyị nọkwa n'elu daalụ anyị fụrụ gị n'anya nke ukwuu ya nke ukwuu like nke ezigbote ukwuu ọ ya mee apụta na Tuesday ị ga-afụ anyị ebe a pụta na Thursday anyị nọkwa ebe a ịpụta na Saturday anyị nọkwa ebe a sị gị na onwe ihe ọzọ anyị na-alụ na-awụ ịbịa na-enye gị obi aṅụrị ọ gwụla onwe ihe ọzọ ihe ọma ehihie ọma nye nke a nwoke ọwụ na manwụ nkarị ada bekee ego bekee nwoke ọma pino biko na-ekwu ka mma na-ekwu gịnị ewu nneji Chineke daalụ nwoke ọma jare afa mbụ Gbenga Awolowo Gbenga Awolowo Gbenga wee che Gbenga iwu onye Igbo ka iwu onye Yoruba abụ m onye Yoruba ngwa ka isi na-anụ Igbo biko I speak
8 indigenous language. Wow. And 8 international language. Mpa mụ achọ inye gị title na ma title m enye kalisia ọ ya title nye gị na kalisia ọfụ Ngangi Igbo radio show. Ịmana ife eji asụsụ ị na-anụkwa n'asụsụ ọbụla ife eji wee mee ụmụazị ya na isi gị nọdị ya gbogbo ẹ̀ la ń sọ gbogbo ẹ̀ ló ń lọ ní ngwa Gbenga kwụsị ka ịsụwazi Igbo ọ dịgo maka isi ka ịsụwazi Igbo Gbenga based on bụ akụkọ anyị na-akọ n'ụlọ ụmụazị ife akwụghị ọta ọ dị very very interesting but ada question unu jụrụ bụ ka esi ihe eme ma apịa nwa gị ife ọ bụghị ma na-apịa ma anaghị apịa ka esi ndụ a ya eme ọkwụghị ọtara that is the problem with Nigeria ajụọ ihe azawa dị ọkwụghị ọtara now the problem bụ ka esi the person apịara nwa ya ife ka esi nwa ahụ mere before apịawa ya ife ka that person si eji ka o si etweet nwa ya what kind of ọ na-apịa nwa ya ife ọ na-apunish nwa ya that will fuel his anger or reduce his anger ma apịa nwa ya ife mụnwa Gbenga mba mmadụ mekata mmekọ ụlọ aka without my own consent na ọkwekwa anyị ga-abakwa na one trouser achọrọ na ịmazi nwa ahụ mmeri nnarụzie etritie m nwa ahụ dị wee m na-etriti imekọ nwa m aka without my consent yeah, it's a finish fact, it's a finished case. Oh, it's in a movie. I'll tell you. Yes, because all one come on, okay. All one come on. Okay. Okay, your time. You make a without my consent. Is you are done for. All right? Yeah. I'm going to see me. For you nine to see yeah. Agbọgọ ụmụ nwanyị anyị wa akwa ị na-ebu anyị akwa akwa na-ebute sọsọ debit alert cheke na akwa ka anyị wo ya cheke mana based on onye akpọkwala ikpeazụ ogbe ọkwa Yoruba ọkwa ka iwe efu na nganga bụ worldwide. I'm telling you nganga na connect all ethnicity na-agwa gị ebe ọbụla ọ bụrụ na iwe awụsa iwe Igbo iwe Yoruba ebe ọbụla isi as you notice low Ibanso na ethnicity you know me before ama m na ị na-ede no dictionary oyibo nwezi ka o si adapta ị na-ede dictionary mana asa ka mgbala ọsọ na tinye ilu na Facebook anyị yeah and ozi yes biko ọnụ onye nke anụ ọ sị na ya bụ Lucy dị Neto Nnaji o wee sị na ọ dịkwa mma civilization emeela ewepụtala ụzọ ọzọ ga-esi wee na-edozi ya bụ okwu o wee kwuo na itikwa nwa mmadụ ihe na-enwere ike ikpe gị ikpe na nke oyibo kpọọ assault or jungle justice. Ọsụkwa oyibo assault ma jungle justice mana asa ka m bụrụ okwu a na onwe pino zutela ya ozi biko nke a dị ezigbo mkpa ọ sị na afịa bụ blessing ghọtago na o wee sị nwa iyo na ada bekee kedu nọ my darling nwa cheke ni ọ na-anụ onu m n'ọyele ọfụfụgonu ego bekee nọ onwe ihe mega m dosi ga na-eme na bụ na-esuru m ka ji na mmanụ mana ihe m na-agwa gị ka isi bata na nganga Igbo na-agwakwa ụmụada ọzọ ụmụ oyi gị na-agwa ha na ogwe ihe dị ụtọ a na-eme Tuesdays, Thursdays, Saturdays 1 to 2 ọ gwụla ihe ọma ị ga-emere m daalụ sọ ọ dị mma ya asa ka ngakwa n'iru obezidon na onye akenela ya gụpụtazi m ozi gị nwa jos filizie n'ọsọ ekene ka ọ bịa cheki enyi ya na adị nwa bụ uche wee tinye alụ ghọtago na ike gwụrụ gị mana mụ abịazikwa na ngwụcha ahụ fụzie nọ mmachi
na mụ ama na nke a bụ absent na ọbịa ị ga na-aga na absent ọ nwere ihe ka ị ga enwe present yeah, based on ihe niile a mkpọrọ ya nwa ọma bebi nke niile a nna mụ a na-ewithdraw ya because na nke a bụrụgo property mmadụ ghọtago na based on mmadụ ime trespass mmadụ etinyelu m alụ so machi na-asị wee sị ọ dịkwa mma na nne ọbụla ọ dị mma nne na nna ekwe na-agụ ya ọfụmeche ka anyị onye mana idele ya n'Igbo ka m were nwa ya wee nne ya from my Onyoko point of view ka m nwee ike ka ị na-akọrọ dị ya n'Igbo meaning what ọsọ ka ọ kara iji wee dee ya. Hello? Hey, Oma. Ihe ana m ekele. Mpa n'elu ụwa onye isi ọkwa nna ekwunyela na ana m ekwuchara onye isi time for you mpa imewuli ife na mpa cheke eni ọfụma na after you na you onwere onye nwenwu ife imewuli adị Igbo ada bekee anọ m mma o ana m ekele ekelekwa m gị nwoke ọma afọ m bụ onye amụma esi m Araba akpọ ngwanụ bue na amụma na ihe anyị kpagata abịa n'ife kwugata taa na ụwa kịtazi abụrụzi mgbe a na-apịa nwata ịtalị because ihe ebugodo ụzọ je gwa nne ọ nna nwe nwa before iwe na-eti the person ife understand because ife niile echenjigo kịta because ọ nọọzi oge mgbe gboo ịma na anyị nwa gụrụ na gọọmenti skul ya akwụkwọ ahụ teacher na-apịa mmadụ ihe gaa n'iru na na school that time ịbata ya dị nne ga-egbudo ya ozi enwere ife na-akpọ na mmadụ na-egbudo mmadụ ozi nne ga-egbudo ya ozi that time ụwa kịtazi ife niile ebiaziri ha ife niile haziri ha amụghọzi onye wuo onye ọkwa onwe nke mere saịdị m na Ọja Alaba nwata nyụrụ mmamịrị n'ala ọgụ nwa na-ede ha na-abọbi pịa dị nwata talika efe oji wee nụ mmamịrị onye nwaanyị jeburu mmiri ọkụ wuo nwa na na-ezi ọfụnọpịarụ mmadụ ịtalị ọfụnọpịarụ nwa ahụ ịtalị ife nna agwa gị ife mmerụ ọ bụrụ aka ife ahụ ife mere eme ka nna agwa na ife a so ụdịrị ife ahụ mụ nwa hazi mebikwasị mfụgodo nwata nwa na-ebe ọ na-eme ife ọjọọ hazi mmadụ kuzi ịghọta anụmanụ na-agala onwe m onye ọbụla ife ogu so ekene m ụnụ machi ka m weluzie ozi mmachi zitere anyị na mmachi sikwa na ọ dị mma na ị ga-agwa nne na nna tupu ị pịa nwa ha ihe o wee sị afụrụ m unu n'anya mmachi anyị fụrụ gị n'anya mana mmachi o nwekwa based on assignment nye gị daye hapụzie assignment nwiyo onwe ozi ọzọ ọ sị na afịa bụ blessing nwa ọma Chineke godo onu nwa ị na-anụkwa ọnụ nwa n'ime meseji echetezi nọ meseji ka ọ sendị mana ọnwa ọma ka ọ bụ echetezi nọ nwa ọma so blessing na-asị wee kwuo na ya ga-akwadokwa ma ọ bụrụ nwa nke ya na onwe ka o si wee mejọọ ma ọ mee ihe na-adịrọ mma n'iro na sipịa ya ụtalị nye ntaramahụhụ kwesịrị na nwa bụ nwa ọra ka m ji na-asị na uche onye adịrọ ya njọ ofu ihe ga-amasị onye onwere ka o wute onye ọzọ mana biko ka ị na-eme ihe ọbụla ị na-eme maka ịpịa nwa mmadụ ihe n'ogo n'ihe ndị mmadụ kwucha wee ya nwayọọ maka onwere ike ị ga-esi pịa nwa mmadụ onwere ike si n'ebe ahụ abaa n'ime stori ọzọ kama nke ahụ ịfụkwa ebe nwa na-eme ihe inwe ike ikwu n'ọnụ ga-ekwe n'ọnụ ma ị nwekwana ike ikwu n'ọnụ ga-ahapụ nne onye ahụ bata nna ya ga-agwazie ya iche maka ihe o mere ebe a ka anyị ga-asị gị daalụ n'ọrụ nke taa ka isi webata n'ihe anyị mega taa chetakwe na anyị nọ na Facebook chetakwe na anyị nọ na Instagram Twitter YouTube keeway keeway ga-enweta anyị anyị ga na-abịa ọzọ na Saturday tupu mgbe ahụ aha nke m gawo ego bekee Adigbo one of Africa biko ife obu onye ọzọ si gị na ya gwa Adigbo agwara m gị agwa si ya kee your NAFDAC number. Where is your plate number? Where is your ICPC number? Maka adịghị ama nwee ike ịhapụ ya ihe mmadụ awụ ihe onye ọzọ mana ama m gị nwa awụ my constituency ka na-anọrọ m ọga mana ịchọọ m na Instagram ka Ego Diva KAEGODIVA si gị ka ọ dị Saturday
nwanne ebe anụ aka anyị na-awụsa ọwa na nke tata based on na mụ anwakwa experience m na inwe anwa baidaye na mgbe anyị na-eto eto hey mpa anyị mụa gị vertical electric sounding hey nwanne ama gị aka ntị ya based on na ije n'ilo misbehave mmadụ etinye gị ihe ibunata ya na ikpesa alụmanụ m na-eti gị ihe n'ilo nwanne nyanwa ya etitọrịkwa gị based on continuity oyibo ọzọ adapụkwa nwanne ebe a ka anyị ga-awụsa ọwa wee na-asị gị chepụla anyị on Saturday mgbe anyị ga-ewetara gị ihe mmemme gwam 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 nakwazi okwu ntụgharị ebe anyị ga-anọ wee nyegasị onyinye dị iche iche na ihe nrite dị iche iche ma ime ọfụma afa nke m bụkwa bụ Nwiyo chọọ m na Facebook Chibuike Obiefuna maọbụ isonyekwazielu m na Instagram @nwa_iyo ebe a ka anyị na-anọ nwanne ga-emesienụ